ọkwa n'Imo steeti ka nke anụnwa na-eme. Ndị be anyị bịakwanụ nụrụ njinji na-eji ebe a na-akọwa na-enwere ụmụ nwoke ma ụmụ nwaanyị na fa abatalụ n'ime ọfịa anụnwa wee bịa lụọ ụlọ were wee melụ kampụ. Hey, according to ndị na-akụgbọkwa ụlọ anụnwa fasị na ndị ahụ chọrọ iji ebe a wee mere ịda atọrọ mmadụ na-emegasị ife ọjọọ dị iche iche na fa achọghị ya n'obodo fa. Ndị yuutu obodo anụnwa wee gbakọsie aka wee bịa kutuo ụlọ anụnwa unu na-afụ ebe a n'ime ọfịa ka ụlọ anụnwa dị. Unu ya afụ ma ulele ma ojoko fa gbutusiri ife niile. Unu ya bịa ka unu gere ife ndị yuutu kụgbọsịrị ụlọ anụnwa na-ekwu ebe a na fa na-akọwa na ebumnobi fafa ji wee kụkpuo na-abụ na fa achọghị ịhapụ ndị a ka fa biri n'ime ọfịa ebe anụnwa wee melụ kampụ fa, na fa achọghị ụdị ife anụnwa na kọmuniti fa. Na fa na-akọwa na ọ dịka gọọmenti Imo steeti amara ọkwa na enwe ime ọfịa afụrụ ndị lụrụ kampụ wee nọrọ ebe ahụ na-eme ife ọjọọ dị iche iche na-atọ mmadụ na-eme ife ọbụla fa na-eme, na ndị gọọmenti ya ewere nyaba ana na ọnya maka ndị yuutu obodo a pụtara wee sio na fa achọghọ ndị gọọmenti ịbịa n'alụfa anafa na ọnya ka fa ji wee gbakọsie aka ọnụ wee bịa ka fa chụpụ ụmụ nwoke nwa na ụmụ nwaanyị nwa batalụ n'ime ọfịa ebe a wee melụ kampụ. Na fa achọghị ụdị ife anụnwa na kọmuniti fa, na fa si na kọmuniti fa wee pụọ, na ọ bụrụ na fa mee fa ala awụ na oyi ebute na ndị vileji fa ya ada efusisi nke bụ na ya ada atọrọ mmadụ, nke bụ na nnukwute ife ọjọọ ewee batazie n'obodo fa. Na fa achọghị ndị anụnwa na fa bukọrọ ngwongwo fa ka fa si na vileji fa pụọ fa jewe vileji nke fa. Hey, unu ya abịakwa ka unu nụrụ na ama akwa m ndị bụ ndị nwa, mana fa na-akọwa na ọmụ ụmụ nwoke so na kampụ nwa ma ụmụ nwaanyị bụ ife so na kampụ nwa wee bịa lụkwa ụlọ na-afụ ebe a wee biri n'ime ọfịa. Hey, ndị mmadụ aghazikwa atụ egwu ibi n'ime ọfịa na nke ikpeazụ a. Ụfọdụ nọ na kọmentị wee na-ajụ na ndị lụrụ ụlọ abịa biri n'ime ọfịa anụnwa na fa kedu ebumnobi fa ịbịa biri n'ebe anụnwa, and a na-akọwa na ndị bi ebe a buru ezigbote ibu na fa kedu ife bụ ọrụ aka fa na ọfa pụta ụtụtụ fa nọrụ n'ime ọfịa anụnwa wee na-eme gịnị. Amakwụmo na ọ bụ ozikwa na ịma itile anyị na kọmentị. Ebe ụfọdụ na-asị na ndị yuutu obodo anụnwa na fa tetalụ n'oge na ọ bụrụ na fa nyelu ndị anụnwa ohere ịmalụ na oge na-atụghị anya na ndị vileji a niile ya esi na vileji fa wee kwapụ. Ndị anụnwa batara n'ime ọfịa abụrụzie fa nwa ya enwe vileji fa, nke bụ na ibi n'ime ọfịa ndị anụnwa bịa biri na oyi ebute nnukwute ọgba aghara n'obodo fa, nke bụ na ya da atọ mmadụ na-egbu mmadụ ka o si wee chọfa ife ndị obodo a na-efusisi. Amakwọ m ife fụkwa na kọmentị ka m tinyere unu ka hapụ unu ka unu ga ifefa kwuru. Government of Imo State, you people should hear us. This is my kindred land. I'm from Umuepe kindred in Obosa Asa. A group of persons called Losoko and his group came to our farmland and do camp. We don't know this kind of evil camp. This camp have been a threat to Imo State at large. This camp have been a threat to Asa community. This camp have been a threat to Obosa village. It has been a threat to Umuepe kindred, and the youth of Umuepe said no to this kind of evil acts. We don't know what they are doing in this bush at Adapam farmland. We don't know what they are doing, and we said no to this kind of evil. Asa said no to this kind of evil. Umuepe said no to this kind of evil. Asa Obosa village said no to this kind of evil. We don't need this in our farmland because we don't want the government of Imo State to come and take our farmland. That's why we are here today, to destroy everything that is in this land. Everything that they did in this land as camp, that we don't know the camp they are doing. A lot of boys and girls are here. We don't know what they are doing in this farmland. And we said no, because we don't want Imo State government to come and take our farmland from us. That's the reason why we are here today. Asa, please, we are calling the Asa government to come and help us. We are calling Imo State government to come intervene in this matter. We are calling Obosa to intervene in this matter. Because of tomorrow, we don't need any crime in our community. We don't need any crime in our kindred. That's why my youth are here today to destroy everything that is in this camp, to burn everything to ashes. That's the reason why we are here. Because we don't want anything like crime in our community. We don't need crime in our kindred. We don't need crime in Obosa. We don't need kidnappers in our village. That's why we said no to evil. We said no to kidnappers. We said no to evil crime. We said no to all sorts of evil they are doing in Adapam. Okwakurume farmland, close to Adapam. We don't need it. We don't want this kind of camp. That's why we are here today, to destroy everything down.
inugo n'ife fa kwuru ndị mmadụ na-ajụ na kọmentị ndị nọ na kampụ nwa ebee ka fa nọ mgbe fa bịara fa agbara ọsọ ka ọ gịnị na ọ bụrụkwa na fa agbara ọsọ na-enwere ike fa abanyekwa n'ime ọfịa ebe ọzọ jelu kọnyekwa ụnụ werekwa ya wee melụ kampụ ebe ụfọdụ na-asị kedu mgbe ụfọdụ ndị mmadụ ya amara ife ibe fa nọ n'ime afịa na-agba mbọ na-eme bizinesi mmadụ isi dị mma jee lụọ ụnọ biri n'ime ọfịa gịnị ka ọ nọ n'ime ọfịa eme pụta n'ilo ka isi ibe ụgbaba mbọ n'ime ọfịa abụghị ebe mmadụ ụfọdụ jụrụ ajụ ifefukwa na kọmentị ka m na-akọ alejedrio anọkwa m ebe ọ nọ wee mee udo chekwa anụ biko na ebee ka ndị bi n'ime ọfịa nọ bifo ndị anụnwa wee bịa